Ndị Amako Village na Nanka kansụl ime obodo Orumba North ekwupụtago na ha ka bụkwa akụkụ ma bụrụ ozuzu oke nke Nanka Patriotic Union. Ndị mmadụ mere ka amata nka n'oge ha gwara ndị nta akụkọ okwu n'ogbe ha Senator eso nọrọ na nso a wee nwee ndịkwe na ndekwe n'ihe gbasara ndị ga-abụ ndị ndu obodo ahụ ma bụrụ nke kpatara otu akụkụ ji wee gaa guzobe ndị ndu nke ha na ya bụ ogbe. Emmanuel Okonkwo bụ onye nta akụkọ anyị gara n'ebe ahụ ma weta akụkọ ka ya bụ ihe si wee gaa. Akwụkwọ ọkpụtọrọgbụ nke Amako Nanka Village bụ Chief Patrick Ọfọbụzọ onye ji okwu ya agba izu na ya bụ obodo bụ Chief Isaac Ezeme ndị kọwara ndị bi na Amako dịka ndị hụrụ udo na agamnilu n'anya bụzi nnọọ ndị kwara alịlị na ya bụ ọgbaghara daa n'obodo ahụ n'oge ugbu a ma gosipụta mwute ha nwere na ndị ọchọngonoko na-ejikọzi aka ọnụ ịgba ọchịchị eze ọdịnala obodo ahụ bụ Igwe Godwin Ezilo ya nakwazi onye ji ọkwa President General nke Nanka Patriotic Union bụ Reverend Canon Ifeanyi Ezike Mgba n'oge ugbu a. N'ịtụnye uche nke ya onye so na kabinet Igwe Nanka bụ Chief Emmanuel Obuekunie kwuru na ndị obodo Amako Nanka Village bụ nnọọ ndị kwụ igwe ha n'azụ ma kwukwara onye ji ọkwa Prime Minister nke ya bụ obodo Nanka bụ Chief Kofi Obijiọfọ n'azụ chimchim ebe ọ kọwara na ọchịchị ha bụ nnọọ nke na-agbasi mbọ ike oge ọbụla iweta mmepe na agamnilu tọrọ atọ n'obodo Nanka. Ọ ga-akpọrọ ya n'ekwentị onye ji ọkwa chairman nke Amako Njikọ Ọka Development Union bụ Chief Chuks Okeke onye kọwara ndị Amako dịka ndị eji udo na ịhụnanya wee mara rụtụrụ aka mkpa ọ dị na gọọmenti steeti agbatara ha ọsọ enyemaka iwechighata ịhụnanya nakwazi udo tọrọ atọ na mpaghara ebe ahụ site na Amako nke dị na Nanka. Abụ m Emmanuel Okonkwo.